na nwaanyị anya na-alụ be ticha, onye nkụzi ka ọ bụ, mana nyanwa na ya bụ biznesman, na ya na-eme biznes. Ọ sị m mana ife eji wee wetara anyị akụkọ ọ bụ na gịnị mere na nwunye na-suspect ya too much. Ya mara ife bụ nsogbu nwaanyị a, na nwaanyị a gbasa ọla ọbịa na shop ya o. Ọ bụrụ na o nwere nwaanyị nọ na shop ya, ọ tụkwala ya ọgụ. Ọ bụrụ na mmadụ gosiri ife ya na-ede invoice, ọ pụtara afọ onye anwa, nsogbu dụkwa. N'inyughili onye lu egbugo onye lu egbede na o nwee bọsị nwaanyị a ji aka odo wee bịa na shop ya, tinye aka odo na akpa wee bịa na shop ya. Na mgbe a jụrụ ya na ọ gọbara agọba o, mana kedu ihe ọdụ unu ka aka odo ha nwere n'ụlọ na-eme na akpa nwunye wee megide na akpa nwunye wee bịa shop? Ọ sị m na ọ dị too much, ya na-edi ihe a, ya na-edi ihe a. Na ihe nwunye na-eme bụ mmadụ kọọlị akụkọ, kọsịalị akụkọ na ọ bata onyobe ka ọ malụ ma onwe ka a si mee ụdị ihe anwa. Like na o nwere ife ọ nụrụ n'ụzọ kịta, onyobe ka a malụ ma o nwere ka a si mee ụdị ife anwa. Ọ sị m na ife ndị mmadụ gwara ya ka ọ na-eme o, and o jesie bata na ọ ga-akọlụ gị, ọ kọsịalụ gị, o wee sị gị ma ị na-eme ụdị ihe dị ihe a, nke anyị mere bọsị ike ka o si wee do, nke anyị mere ịmụrụ nnọọ ihe a gwụ ya ike. Ọ na-akụ ụfọdụ ụmụ ya na-eni ya mfu ezi anya. Ya wee nọkọta wee sị nwaanyị a, mara eji abụrụkwanụ forever, na ọ bụrụ na ị chọrọzi ijejebela onwe gị ka anọla onwe ya. Ọ sị m nne na to his greatest surprise, na ọ bụrụ na mmadụ gwara ya na ama nkwe na nwunye na-akwụgharị, na nwunye na-akwụgharị, wee buzieli wee bo nyanwa wee na-suspect ghalị ya. Ọ sị m nne na nwaanyị a bunyeli ọya o, ya wee jụ na ọgwa na-etiri itie. Ewee chọọ nwunye esi na ọnya nwa bunyere ya, na-ebunye gị ọya ugboro na-abụ, na-ebunye gị ọya ugboro na-abụ. Ọ sị m na etinye si wee makwala ụhụ na ha nọ n'ụlọ ọgwụ wee na-anya ọnyịnya, nwanga anyị wee fịa. Ọ sị m nne na fanyọsịla ọnyịnya na-apụta, nwunye ekwolu jele nyaga gafelo ọfọrọ dị gai. This guy wee sị ya na ya chọrọ ịkpali go, mana ya malụ datu manụ gịnị ya na-agbabala mba kịta very well, ma ọnya nwa bụ nwunye gị. Ya sị ya yes. Ọ sị ya kedu ife na-esenụ? Ya na okunu na-ekwu maka bulu ọya ebuteghị ọya. Ọ sị ya na nnekwe o, na ya nọkwala onwe ya, na ya da akwụgharịkwa o, maka na ịmagolu na ezobe ezobe dito na gịnị mere. Onye ọbụla nọ na reception na-eche na ndị nọ n'oche ịmago ka ụlọ ọgwụ si adọ na fanụlụ ife niile mere. I'm telling you, na ya mara ma nwunye ọ chọrọ iprove ebe na ya na-akwụgharị ka fa kpọzie anya asị ka ọ gịnị, na ị nwere ike ịma, mana ọ mara na ala atị ka o nyere ndị maali anụ. Ndị mana wee sị ya na abụ na ị chọọ ịma ebe nwunye gị na-eje, na etu o si apụta na etu o si aga, gị jee ebe dị otu, by this time dị otu na ị ga-afụ nwunye gị. Ya sị ya ọ sị ya yes. Ọ sị m nne ya abịagodo ube si na ya ama nje, maka na ya chọrọ ihe ga-agbawa ya obi duto na ya na-enwe ọbara mgbali elu. Ya sị na ya ama nje. Nwaanyị a wee bidozie ịmara ya kwụ ụkwụ, sị na ọya aka na-eme, ya megide arụ, sị na ọya aka na-eme, na ya bụ ili ọya, ya mbụ naanị ọya aka na-eme, na ya na-akwụgharị. Ụbọchị ọ nọ na shop ya na-achụgharị ndị mmadụ. Ya wee sị mba o, ya wee jebe that day dị man gwara ya wee luo. Sị m nne ọ bụ na nwunye na-akwụgharị, na ife ọ na-eme n'ihe a niile bụ gịnị, ka a ghara ịsuspect ya tọọ. Ụfọdụ ndị mmadụ nwekwa strategy o, because na ọ bụrụ na ị na-akizi ya wụyara na nwere ka ọ ga-esi suspect gị. Chai! Ọ sị m nne ya tigburu onwe ya na mkpu that day. Ya gba nnọọ mbọ fụ ya ka ọ na-apụta, sị ya ebe ka isi ebute ọya, ọ bụrụ na ọnụ ụmụ ntanta kọchịlị họteelụ a na-adọba n'isi ụlọ ka nwunye ya na-akwụgharị. Mfata ike gwụkwara ha, wee pụọ kọt wee kpebesị na ya ada anọzi. Oluzie ka ụlọ nọ na kọt, nwunye dana na tibe mkpu bebe akwa yọba biko si na ya dụ sọrị na ọkwa na enyi ya nwaanyị agwala ya na ife ọ ga-abụ ya na-eme ma di ya suspect ya, na ọ bụrụ na ya emerie na ọ ga-suspect bịa. Na ụfọdụ ụmụ nwoke believe na nwaanyị ọbụla na-akwụgharị, mana ọ bụrụ na ị na-suspect zi mfanwa yaba na fama nwezi time to monitor you, believe that na ebe ị na-suspect ya yaba kịta na o nwere ife ị ga-eme. Ike gwụrụ ụfọdụ ụmụ nwaanyị na na-eju piom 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 na mara eji nke a ime anọsịmọnị ya sị na ya chọrọzi, ọ na-ayọ biko si ya gbaghara ya,
ya gbaghalị ya na ya ma mmezi ma ịkpa ma ya ma nkụzi ma asị ma ya ma nsịzi ma fa na-abọ bikwelu ya kwesị ka amala ife ndị mmadụ lọ sị m na ọ bụrụ ka ị ga-agbaghalụ dị so nwaanyị na ihe na-ewuzidi ewu abụrọ maka na okolo ịkpa na ihe na-ewu ewu bụ na ọ na-eke ịkpa na-ebu nyanwa si na ọnyanwa na-eke ịkpa Junior ama ṅụ mmiri tọgbu iko Junior ama nlụ ọlụ Junior ama nna ala na ama nkwụ ọtọ welie na-eme eksperimenti na-echeki ya nyụọ arọ nsogbu ya mụọ amụ nsogbu fonu ering ya nsogbu ya akwụkwọ ụkwụ ọjụ na ọma mme ọ bụrụ gị ga-afọ gị vie ike gwụkwara ya bụ the worst thing mmadụ nwere ike ime gị ọ lụsị alụla n'ubu gị just to shut you up ọ jọbụrụ denesigbuo nke bụ ike gwụrụ mgbe iji na-ajụ ajụjụ inwe double mind maka na ọ bụrụ nwoke niile ga-ajụ ụdị ajụjụ anụwa so ọ bụrụ na ị chọọ mgbaghalị ya bụkwanụ na ị chọrọ ọlọdụ na ngada gị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ